Yes, my people, as you can see, I know somewhere in ANAM. Some of us don't know where the fish we are eating is coming from. So listen. So, open is like it. I get go see if also this issue. Ndị ANAM si because mana ana abun na gun sunna nkodi namba na yelo mbali. I nwere ife ni no buna. I know na ANAM na Anambra West. Anambra West local government. Nke na Anambra State. And even there. So if like it, when you follow us now, you see the kinds of fishing style I wear. This one is the first one first. I will show you another style maybe next day or next year. I don't know. But by God's grace, I will show you the kinds of fishing styles I went over there. If I did a now, so line. Don't skip the video. Open your watch, say I like yeah. If you're not hearing what I'm saying, after you have watched and you like this thing, like it and also share so that other people in far distance they will see. Maybe you don't know the fishes you are eating, you don't know where the fish is coming from. This one is not as this one is not fish bond. Cabo ever can put the man as original one or fake. Then was the look with the labor, just the jar and the Vizian car can ask yes. On Mutazian Dios of Facas, in the Azar, Matos, this one any with a million natural one. Ever no kitab on a balam. So, line if Quaco Sian. Yes, my people. Inanya, eba now. There, after Kebu Silazo of Nebu, eba kaya no mia the azu, which is roasted fish. Ya azu opo, ya na where Nibu, azu opo. We call it azu opo, roasted fish, dry one. After Kebu Silazo never now, Abia, Anoleba mia. Ndi ebulu nke ndu ebulu, ndi ebulu the dry one ebulu, taka na akwa azu okpo. So can na say nu ka ya for more thing coming. If we go nka kita na if we go na otu akesi. Feje si otu abuna ama akpu ife a na akpa akwo na eba. Na ebere ebi eba. No be ka ebia okwo azu. Oba na ekosia anyị nabakwa. O ka enwe wike buta azu a. Ma ndị politicians, ma Governor Peter Obi ọ na-abịa na ANAM gola house ka nna agwago ọ bụrụ azụma owuli na ndị obodo anyị ndị na-emeli campaign na fana eje na fana ekpejeli azụ ọkpọnkụ ebe a ka na-ebutesi nke a bụ nke anyị ga-eli ife a kịta mmepe elu gị o juru eju n'ọnụ ya ka arapụ ikwu ogologo okwu azụ mana aka na-akwụgodo mmiri akwụ ọ bụ na ndị a na-ji injin akwụ mmiri ọ bụ na akwa akwụkwọsịa azụ ebe a Boazo, Mobo, Mejo, Mobo, Mala, Ma Iboku, Ma Ujuara, even Novana, as in Novana, only Calapo, Manoya, Makele, Ogulaji. Just follow us, you will see many things.
Another style of fishing. Emutagodo ANAM ya amuta igwu mmiri. Ya amuta ka esi akwa azụ. Mana azụ ile ele mara ebe o si abịa. Ma efugo ka na-egbutesi ya kịta. Nke a bụ ndị anyị na-egosi 5,000, 4,000. Nke a fresh one, nke a bụrụ nke azụrụ azụ. No, confirm original one. Ekutago mo Josh. Azụ nke anyị na-abụ n'ebe kịta na bụ ọkpọ. Ife eji ekwuchepụsi ya bụ ka ọ ghara ịdụ mmadụ na o pelu mpe. O soro na ndị na-eli eli. Nke anwa na-azụ azụ. Achọ m ka m butie ya. Eli arụgo m okwu. O nwere azụ a na-akpa eli ka arụọ gị ka arụrụ m kịta ọ rụọ gị iwe n'aka gị. Ya kere unu na mere ebe ahụ, kwa egwelu nne ọbụla ahụ kwụkwọ eji gbadata. Ya ọkpọ wi na-ebuga enu mee ka ọ chọọ na nwere otu azụ dị ya. Bugotere ka aja ọkpọ maka ọ bụ otu azụ dị. Ọkpọ otu azụ adịrị ngwa. Agwara m na ihe eji ekpochepụ maka ọ mekịta ndụ mmadụ. Ekpochepụ ebugoli elu. Usi ya. O soro na ndị na-eli eli. Agwara m na ebe ndụ aka ebe ọ na-adị aka n'obodo anyị na Anambra West. Amịwasịga azụ n'ọkụ. Ibe anyị bụla a na-amarị ka ụfọdụ time. Amịwasịga azụ n'ọkụ maka na anyị nweta obe azụ. Mana achọrọ m onwere na mụ na ya na-abụ nọ ka anyị mara onye ọ bụ. Ị na-achọrọ ka anyị mara gị. Anyị na-egbu azụ. Ihe eji mara anyị bụ ọkụ azụ. And akwa anyị na-akụta ya ego na-akụtakwa ihe anyị azụ ụmụaka anyị. Anyị bụ ndị Anambra West. Anyị na-egbu azụ ọwụma. Iru Anambra West ihe eli azụ. Nye ya ọwụma. Ịchọ nke ihe eji nwere n'ana, enye gị nke ihe eji nwere n'ana. Anyị ji azụ eme amala. Ji azụ na-eme ọgụ. So anyị bịara tata. Kedu ebe ọ bụ nna kedu ebe unu nọ tata? Ebe anyị nọ tata ebe a na-akpọ ịbala m. Ịbala m mere ndị ọrụ maka ọgwụ. Ana ọrụ maka ọrụ. So anyị bịara na-akpọzi ya. Tata. Ofeke. Sọsọ ụmụ nna akwụ ọkọ dị ma weli ndị ọzọ. Ọ dị ogologo nwere gawa. Ka anyị na-akwụ na ọ bara o bulu ibu. Ebe anyị na-ahụ na ọ dị ka ogene ka ọ bụ ọ dị ogologo nwere gawa. Ka anyị na-akwụ ya na anyị akwụ ya taa akwụ ya echi kwa anyị akwụ ya week. Mgbe anyị kelele unu, anyị sị ka anyị gosi ndị mba ọzọ ife anyị nwesị n'obodo anyị fa na-amara maka ịma na ụfọdụ na-eli azụ ba mara ebe azụ ahụ na-eli isi abịa. So ife amara bụ na na-ebute azụ na-abịa ọ bụ na amịghị amị. Ba mara proses na-eteki wee gbute wee mịa ya amịa. Anyị kenele gịrị nne onye anyị na ọsọ n'ọnya bụ nna m Fide Ọka. Akpọtakwara m nna m Fide Ọka ya ka anyị na-abụ nọ tata. Anyị kenele ogwe ndị ọzọ na-ejidesikwa azụ. O nwere oge eluzi na ndị mmadụ erizie nne bata. O nwere azụ a na-akpọ eli ya bụ eletrik shọk. Ọ chọkụọ gị ibe ọ bụla ị na-eme rapụgodi ya for that moment. Ọ na-eme otu a nepa na-eme sọsọ na-ejirozi amụ ya ọkụ n'ụlọ.
Keribe meligi. Okpadulu ge babagole nu. Okpadulu ge babagole nu. Elo lalo. Ibe gina ball illegal nenu abi illegal. Sene na ball. Yenje dulu gebe masadi. Ubasinachi. Ebi. Ina eche munu na ball enwo. Ai bụ ndị iyi, anyị na-akwa akwa. Ogunu nwe yi enwo. Anyị mere n'anya ka mmara ebe azụ a gbagero ka nchụ. Mma akwado m nkọrị nne. Na-atakwu mangolo. Ya gidi bulu mangolo n'aka. Eh. Na udiri nke nokwa n'azụ. Dị nweta ya nneke. Ọta azụ. Kara ala azụ iji n'aka. Ya bụ okpo. Ewe. Ọ gara ala ọnụ. O mmadụ ejibụ ebubo n'azụ anya ana. Very even, very even. Ka azụ anyị dịzi. Olugo na ole. Okirika ọ bara obere oge ndị mbele abịa ọ ka nne degodi ya maka makete. Ya. Ọ bụ na o nwere ewu otu azụ ọ rapụ ibe tinye okpo n'ibe. Ya okpo n'ibe. Nke ka na obo. Obo dị nke. Obo. Na nnukwu azụrụ gbara. Ọ ka na-agbagote na nke ka bugodo mgbe. Anyị bụ ndị iyi, anyị fọrọ iyi. Ya bụ ndị iyi na ị na-azọkwana ya azọrị. Iyi nsogbu anụ ma laikụrụ ka otu azụ. Onwe ndị ndọrọ ọchịchị. Chacha. Onye ọbụla ya tụgharị Peter Obi na-enye nnukwu azụ na onye tụgharị Peter Obi anyị nye nnukwu azụ. Last. Etụgharị Peter Obi ma Peter Obi anyị lụtara Anambra West. Like eju ọwụla obi anọ. Obodo anyị ka ọ na-abịa ndị obodo anyị na-emele campaign na-enye azụ esola eso. Eziokwu na. Yes, confirm mana ezo. Gọvanọ anyị n'Okwute. Anyị na nke ndị nna lọka mma akọrọ. Last ndị mmịata obodo eze. Abịa ka egwu na Monday. Melody na Dubai. Odogwu nne m nna bụ Chukwu odogwu na ọla mme. Anyị nche ọsọ gbagba ole. Aka ice ka bịa ịnọkọtakwa tan chip bịa. Ị bịa ka ilie n'ibe dị n'ụlọ. Natural. Ebe dị natural ọ bụrụ ibe a ji kemikal zụọ. Mekịtị na tan ụlọ ka ilie nke egburu egbu na mmiri. Nke ọ bụ azụ ọkpọ. Ọ dịzị m ka mana na. Nwere ka mmesu ana. Yala. Yes, confirm mana eziokwu. Achọrọ m ka m nwere oyela gosisie unu something. Ịda otu onye jụọ ndị ọzọ. You know that pepper wey una dey eat, fresh pepper? Na ebe. Ka m ndọpụta ofu ya. Nya dị ife a, ka ndọpụta ofu. Na ebe. Nya dị ife a. Ọsa anwa unu na-eli. That fresh pepper wey una dey eat. See it here. Imana, some of you don't know what you are eating. When you see the leaf now, or the tree, you don't know. Mana, osa that fresh pepper. Look at it here. This is the leaf. Well, friend. You like a Melody na Dubai. Jueze ego, eze money. If I costly case make use of it. Eji me if I when I chite one mom a woban nalo. Only come see that time. Njeje tibo kono no nkete ya. Ono ebe na debe si awaji. Okun e gba ya boss aval na azu ebe a. Eji me we na chete nya be woban nalo. So if I dey aka ebe ona ade, chekwalo ka ngosi gi many things I nwe no obodo. Otu akita ifukwa. The reason why eji nwe cover see ifa. Otu ana. Boka anwe ya liji na amia too much. Ka enwe je nwele azobia na ebe aya azia. Ife eji nwe ko ye na eta.
ibola anụ ekolia bụ ka mmụọ ọkụkọ ya lega n'ime na-abọsasị ya na ka ejikwa eko ya ọ na-adịkwa mma ka ọ dị mma. Sometimes ife anyị fụrụ bụ this net na-egbu agwọ, ọ na-egbusi agwọ. Some people are abịazi nso for that time good arapị agwọ until agwọ anwụ anwụọ. So never stop learning because life never stop teaching. Wait for more updates. Ogwefi ụba nwanne m ijebe ejebe ọ ga-abụ ego